Igbo mụrụ nze m ọzọ ekene m asị m nke onye chi na zere ụmụnna m biko geenụ m ntị n'onu. Ọtụtụ ezinụlọ agbasago n'ihi na ụfọdụ ụmụ nwanyị anọta n'ezi arụ. Okwu m bụrụ maka gịnị? Ọ ga-amasị m nke ukwuu na gị bụ nwoke chọrọ ịnụ nwanyị. Ọ bụrụ na ịchọ ịnụ nwanyị, ọ ga-amasị nke ịkpọga nwunye gị ọzụzụ maọbụ nne na nna ịkpọga ụmụfa nwanyị ọzụzụ. Maka unu na-anya ife na-eme n'ilu akwụkwọ ma na ezinụlọ dị iche iche, unu ga-eso m wee chọpụta na ụmụ nwanyị anyị enwezighị obi nnagide na be dife. Echetara m oge mpere mpe na nnukwu mma m mpa na-agwa na nwanyị ji ebibe di ya, mana o ji eji otu anya nwuchie ofu anya were ene di ya. Maka o were anya na-abụ ọ ga-afụ ncha. And nwaanyị ọbụla kwesịrị inwe nnagide na ụtọ di na nwunye bụ emeta aghara. Mana unu na-anya ife na-eme nke ukwuu, unu afụ na ụfọdụ ụmụ nwaanyị anyị sef enwedịghị nsọpụrụ ebe dife nọ. Ikekwe ọ bụ na aka kụchasị dife ebe fa na-eme biznes. Ifusie nwaanyị hezi, ọ bụzie na onye ọ bụ the breadwinner of the family, ọ fetezie ọtọnzie die to ohu, a slave. Ife ọbụla di ya kwuere maọbụ alụ ọbụla di ya atụta ga-enyere ezinụlọ aka, nwaanyị eme gịnị? Agba ya ọkpa. Nwoke anọ nke ọ na-elu alịlị. Nye ka m na-ekwu na ịbịakwue n'ife gbasara esimesi maọbụ erimeri, ife a na-esi esi, ụnụ ifu na ụmụ nwaanyị anyị na ụfọdụ amadị sef ka esi ekpo ntụ maọbụ ka esi afụ ọkụ maọbụ tọkresọ ka esi esite nri na di ya dị nwụrụ. Ịfata ebe nwaanyị siri nri, osicha nri bupụta, gị nwa bụ nwoke egbu agbụọ. Ama m mataburu gbuo na tupu nwaanyị a na-aga ije di maọbụ na ọ bụ na ọ gaghị ije di, a na-ekpoje ya ọzụzụ, ga zụọ ya n'ife gbasara ezinụlọ. Ife gbasatara ezinụlọ ọzụzụ ha a na-azụ ya ofu mgbe ahụ nwaanyị enweghị ike na nwoke enweghị ike ibiri maọbụ na di ya, ka ọ mụọ ka esi ebi n'ezinụlọ. Maka ọ bụghị aka nne na nna anyị fa ndị ugbu a ha ji azụ ụmụ fa, ọ bụghị oge ehe bụ ife ndị nna nna anyị fa maọbụ ndị nna anyị fa ụdị aka ha kaba si wee bi na be dife. Ị na-ajụkwa nwaanyị nọ 100 years na di ya ebiri, maọbụ nwaanyị nọ 95 years di ya dị 100 years, ị na-ajụkwa ka fa na-abọ si wee bie mụcha nwa zụọ ụmụ fa wee kakwa nka. Ị na-agwa na esemokwu anaghị adị. Esemokwu na-adị, mana o nwere ka nwaanyị si wee mee gịnị? Ghọta di ya, mara ezinụlọ ọ bịara. Mana ndị ugbu a onweghị onye chọrọ ịmanụ. Di ikwu otu ikwe ịtọ. Ọzọ bụ ewe trọza fere ka nnụnụ fewaị. Ịbata ịjụ ha ka ife ozi ajụ ha ụdị ajụjụ ahụ, ọ jụ ha ka ebe isi. Nne na nna nebara na okwu ya m kwuru anya. Ọ ga-amasị m nke ukwuu ka a na-akpọje ụmụ nwaanyị anyị ọzụzụ tupu fa wee nụọ di. Nke a bụ ebumnobi ka m kwuru. Ọ bụ na o nwere ife ị chọrọ ịgwa m, dee na comment section ma tụsara m ozi a. Chetakwa aka m bụ onye nke unu, Mazi-UC. Ụmụnne m, ndewonu.